m na ihe na-ewu ewu na mbụ na mamia na ụmụnne na-asị ya na o kwesịrị ịpụ. Na ọ kala ịnọ. Na mama Nkechi na-akọchala ya tụpụrụ ya ife n'ilo si na ya na di ekabi. Na mama Oke na-emesịrị ya nke a mie nke a nụnwa ya na di ekabi. Na di na nwunye bịa esesi edozie ifesọla ya anya bụrụ na o kwesịrị ịpụ. Maka na ya kpọ mami ya wee sị biko nya jee gwa ọnkụl ya ka ọ gwa di ka ọ bịa weli ife ome n'isi na ya da anụzi. Mami ya sị anyị ekwuzikwenye na ha chọọ dị ka ndị mmadụ malụ na ọnọrọzibe die m ya fọzialụ. Ya nwee ndidi ka amalụ ma dịga anyị ọ ga-echigeta azụ. Ya nwee ndidi. Na ha kwesịrị ikpezi dịga anyị kpọọ anya ya jee kafa kpezie n'ihe a bụ di na nwunye. Ya chọkwa ka ndị mmadụ malụ na nwunye agbapụtala na di. Nwoke sị na ya ga-anụ nwaanyị, nwoke sị na ya ga-egbu ya, nwoke sị nwa ya nwụrụ. N'ọnya ka a ji gwesị ka a wepụta ihe anụnwa ebe a ka a jụọ ndị mmadụ ma ekwesịrị ichigha azụ na this kind of marriage. Ma ekwesịrị ije ya nwoke a biko. Onye chighebe azụ na this kind of marriage maka na anya nwa etinye anọ kịta na ụjọ na-atụ ya. Na ụjọ na-atụ ya maka na asịkwa ya anya kwuo n'ike agwụ gị. Ka a ji nwayọọ zụba ofu nwa ya na kịta ka adụ dị happy na ya mụrụ nwa nwaanyị. Maka na mgbe ọ na-akụ ya ọnụ ya mụọ nwa nwaanyị na ọkala ịmụrụ ya nwoke nke nwa ọ bịa na-ewutie. Ịghọtago? Mana kịta ka adụ happy na nwaanyị ka a mụrụ because na o nwere fedo ka nwa nwaanyị especially mgbe your marriage adịrọzi mma. Ọ bụrụzi the second wife because ọ gwa m mgbe a na-alụ ụlọ na ya gwala ndị befa na ọ bụgodo na ọ chọọ ịnụ second wife ọ nụba second wife. Mana ịnụ second wife ekwesịrị ịkwụsị ya ka ọ ghara ị na-emetụzi nyanwa aka asị nwunye na right ya ka ọ bụkwa. Akwa ifugo ife agwa mamia. Mamia si ọ chọọ nya pụọ n'ezi ka ọ jee unu afụdugo the family dị otu a. Unu afụ which means akwa ifụlụ family ọbụla ịbanyelu fasị mba go. Ofu onye ada anụ nwaanyị n'ala Igbo. Ofu onye ada anụ nwaanyị at least ọ ga-enwerịrị ofu onye mmadụ na-abụghị akwụgo n'azụ. Maka na ife ụfọdụ ụmụ nwoke na-eme bụ ha bịa asị gị na ha ga-anụ go ndị befajụ fajụ. Mgbe fadụ olugu nụbazia gị unu nwebe okwu ọtọ na ọgbanekwukwalụ ndị befe anwụsịghị fa nya anụ na gị o. Fa niile wee timuzie up wee kwanye gị ọkụ n'ike wee mesie gị ka ekwuru wee gwa gị na fada na-eyi trouser. Facha niile sinye gị n'ite na-esonye nkụ. Maka na this girl sị m na nwanne ya nwaanyị nke ada na mgbe ọ gbalụ nkwụ na ya na-akpa beads eji agba nkwụ. Ma nke o ji pụta izizi ma nke o ji pụta ịbụ na onye nwa kpasị ala this girl. Come thank you. Charara nyanwa kpalịa free of charge o wee gbaa nkwụ. Then 2 weeks ka agba nkwụ ya kọsị 1 week ka agba nkwụ ya nya wee kpọ nya wee na-asị ya kedu ọsị ya kedu onye na-akpọ m. Why na fana bụ exchange nọmba mgbe ya na-akpali all those beads mgbe ọ gbalụ nkwụ o. Na ya mara ma o delete nọmba o ka ọ gịnị ịghọta na ọ na-asị ya kedu onye na-akpọ ya wee sị ya na nwunye nwanne ya nwoke. Ọsị ya na nwanne nwoke aka nụrụ nwaanyị. Ya sị ya ọsị ya na nwanne nwoke aka nụrụ nwaanyị. Akasigokwa 1 week to ịgba nkwụ. Ọsị m ya pa ihe a niile bụ red flag. Ọsị bụ na mgbe ọ mụrụ nwa ka ọ sị na arụ adịrị ya ya wee ji netie wee go gift 10k wee luo nye o kwere ana sheto sokobiru maka na fasisi anụ ya. Nne di ebe ife babali ya mba si ọbụgoduru na nwanne nwoke mee ga-ajọ ife na this girl emere ga-ajọ ife na nwanne nwoke jụrụ si na ọ ga-anụ ya. So gị na ya the gift si m owe na ya this gift o tufulu etufu o use na ya mụrụ. Mana nyanwa ka a gbalụ nkwụ o ka a mere ife na fa bịara abefa no trọg ruo tata nwere onye na-akpụ ya nwere onye chọrọ ịma nwere onye like hi ife ọbụla nwanne fe nwoke emetara fakwu ya n'azụ. Akwa ifugie ihe a ka m ji ekwusị gị ịbatara na family at least ofu onye bụ mmadụ na-abụ ga-adịrị in support of that marriage. Ofu onye ada anụ nwaanyị n'ala Igbo. Akwa ịghọtago. Mana asịkwa m kwuo mara asị gị chighebe azụ ebe di gị si na ọ ga-egbu gị gbuo nwa o nwere ife ọkpọrọ unu because who knows
o nwere ike ọ na-afụta gị dịka ọ gbata ufe ịbatazi ọ bụrụ ogbugbu ngwa ogbuo gị wee nwee ike nụọ nwaanyị ọzọ. Aka m adọrọkwa ya. Ana m asị mmadụ hapụ die, mana o nwere oge ọ ga-abụ oluo ejiri ife a na-agba na ntị agba n'anya. Nwoke ịgbapụrụ biya ọkpọrọ gị na fon, o wee nọgide wee kpọba gị na-asị gị bịa ka unu fụ. Ọ chọrọ ime ebe unu bi o, ọ chọrọ ime ebe unu nọ gị na nwa. I wee jụ, ọ nọgidesi gị kpọtali ya nwa gị afụ. Ee, abụrụkwa m ihe m ga-ekwu, mana ọ bụkwalụ m nchọ ịkpọtala gị nwa na pọblik ka m ga-akpọtala gị nwa afọ, dịka na Shoprite ebe ndị mmadụ jụrụ ka m ga-akpọ dị nwa wee bịa, bikos o nwere ike ọ chọọ ka ọ napụ ya nwa o. Who knows ife ọ chọọ this time. Maka na ọ bụrụ na nwoke chọrọ peace, ị ga-ebugodolu ụzọ jụọ ya kedu ebe unu nọ, adreesị ebe unu nọ, kedu ka unu si nọlụ, kedu maka nwa, if you want to make up and if you want her to come back. Apịghị ọtago, mana nke ọ na-asị ka ha fụ nwa. Ee, agbọrọkwa m o, amarọkwa m. Agbọrọ m na nwa dị ga-eje nwesị ego nwaanyị bata kpụ ya asị, kpọzie anya asị nke mkpọgbu o. Ọ bụrụgodu na ndị befe na alụga ego, ọ da gel na alụga ego, ihe a bụ omenala. Ọ bụrụ na o kwere gị eme naba, agụọlụ gị ihe ị ga-eme n'isi nwaanyị, ọ bụrụ na ịma mmenwu you go. Ọ bụrụ ije tado isi imesizie ego ịbata ijidete nwaanyị na-echie ka ichigbuo maka ife ndị befe na gị. Ihe a niile emelụ n'isi this girl na o nwere ofuke bali ọnụ. Yes, ọ ụmụnna na ndị befe dilie. Then kedu ife ị na-apọnishizielu the woman? Ifu nwaanyị akali gị manya aka na asị na ị ga-anụ mgbe agụọlụ gị ife ị ga-eme imesi ịbata isi nwaanyị na igoli ego ka ichibezenye ka ichigbuo onye. Ndị mmadụ ọ na-echekwa echiche ka m na-ajụ nya ka ị ka fasie, how do they think? Honestly, n'ife ọzọ nya chọkwara ịma bụ ife nya nwere ike ime ma ọ bụrụ na di eju na ọma nkwụlụ nwa ụgwọ akwụkwọ. So nwanne m, kedu ife ilo? Ọnya chigebe n'azụ ebe ndị be ha si anya chigebe, nya gbaghalụ dị efe akpezie. Ka onye kwechili nọlụ zụba nwa ya taba afụfụ dụọlị anụ. Gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelụ nwaanyị a aka iji ma ife ọ ga-eme. Ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.